etogo onye wuli elu o mesịa ọda asị na onye toro enu etogo enu onye wuli elu o mesịa ọda onye buru ebu ebuwo nna onye wuli elu o mesịa ọda asị onye ogologo na otogo ogo onye wuli onye asịzi asụ n'ụwa Hello my fellow country people, I am Professor Chikobi. I am not the wisest, but I just want to share my little experience with you. Listen to me please. Osisi na-enwere mgbọrọgwụ n'elu onye ma ka ọ ga-adị ụmụ ụwa asị m ụlọ na-enwere foundation how many days ka ọ ga-last onye meshini na onye bicycle amụ ịma na fuel ga-agwụ ọkwa fuel ga-agwụgonu onye ji ọkpa wee ka gị mma nyabụ ife nke egwu asị na bụrụ ka o nyere na-ede onye n'ụwa m owu kama ibe dị n'ime ibe nwere n'ime ihe n'ọnya ka nna chọ asị na onye ji expo wee dee exam wee 100% na onye ji sie wee nwee 50 ya mma maka na anaghị onye expo mgbe ya ọ nwerezi ife onye dị onye wuli elu o mesịa ọda onye bụ na na gbara ọbọ yi wee zụba afịa esupesisi nọ na-akarị onye ahụ maka na onye agụnwụrụ ọkpọkọrọ n'elu ụwa na o nwere ka ọ gụnwuo egwu lesi ma ọ bụ majik ka ọ ga-emebezi okwu na-agba ndị egwu onye bụ na na-ezi egwu ji emube egwu onye mụ ji emube egwu n'elu ụwa ka inwe ibe ihe agwa obodo maka na oji mmadụ ashine gị na onye gbara ọgwụ igbu bụ ofu maka na ọgbara ọgwụ igbu mezie n'elu ụwa na ọ ga-atalili ịtasịa nne n'ụwa ọkasịa enụya majik ga-enye gị popularity afọ gị a na-ewu kedụzi maka experience ife a na-alụ ọ bụrụ na afọ asị negide gị anya ma gbapụrụ ibe juru bụ anya esobe onye bụ igbo ọ na-alụ ịgbadakwa n'ebe ibidolu taba puku eyi ya nyebụ ife dị njọ eyi ya nyebụ ife dị njọ inugo onye wuli elu o mesịa ọda ụfọdụ na-azezi ofe ọsadebe ma fabụrọri nwa ọsadebe ụfọdụ si na ọsadebe nyelu fọfọ ma fabịa nụrụ na steji mgbe anyị na-eti egwu ụfọdụ si na oluluba ma fọmara ibe a na-alụ n'egwu ụfọdụ akpọba ibe bandị asịrị repụzi egwu ba ga-etili ụmụ ọ na-abụzi gịnị na-emeghe ndị egwu gị onye na-azọ ọsadebe ọkwọli mmadụ mụrụ gị nna gị nwe ọ bụ ekawọd sekena aba nna yi mgbakere mgbaka ịmụta egwu ka ndị ọzọ wee zọba akpa yi ma elu nna gị ebele ma elu onye mụrụ gị ebele nwa asị na ife agwụrụ amụ ka ife agwụrụ agwụ if you struggle and suffer to the top you can sustain on top but if you are pushed to the top you must fall n'ịgbalị ọ na-akwụ ị na-celebrate na ndị ọzọ na-eme rehasa emesịa n'ọgbọrọ eligio na-etibe ya bụ egwu ọga ibe onye na-eme ya mali ya ru egwu bụ na-eti na ọmarịma ruo maka na omele ọfụma ga-eme ọsọ n'ụwa muo ibe onye mụtara na ọdịghị ihe n'isi na o nwere ọzọ n'ọsọ agadi nwanyị kasị ya nka ọ dị aka nka na-ekwu ọma agba ndụmọdụ ka m na-enye ụwa unu anụgo maka na onye toro eto etogo onye wuli elu o mesịa ọda
onye buru egbe bụ nna onye wuli elu omesịa ọda Olisa bi n'igwe bụ nye anyelu m egwu a na-etinye bụ egwu igwe egwu afọ m ọbụ ọtọbọ nke Ọnịcha do wee kpọlụ m jeli anya bụ egwu afọ ịtọ mụ na Moroko nwa mmadụ kezi egwu ebili igwe tike egwu a na-asị mmadụ mesịa solujo dị atụ mba yetiela ọsọ mmene nwa nsugbe nyabụ egwu Ifeanyị nwa agwụ n'elu wee kpọlị m tiere ya nyabụ egwu afọ ịtọ n'elu ụwa mesịa solu ndị Glorious Nine n'aba Cameroon jee tibe egwu ekwe asịnya belute ogo time ọdọ ya egwu mmesịa bata na Naịjirịa Chief Osita Ọsadebe wee si na Amerika wee nata wee tinye aka wee kpọlụ Chika Obi soro ya wee tie nyabụ egwu afọ ise ọnwụ wee gbuo odogwu nkọrọ ịgba m wee naba jee tibe n'ife mmụrụ amụ Olisa bi n'eluigwe na-atago m abụbụ n'egwu nwa ya bụ na ya akwụ m ụgwọ maka ịba mụrụ agbọ ka ịba agwọla agwọ Olisa bi n'igwe nara ekele ọkwa gị nwa melu ka m too eto n'egwu onye mma maka na onye mụtara ụlọ amụtaghị ọlụ onye wuli elu omesịa ọda asị onye ogologo na ọtọrọ ogo onye wuli onye rịa izi asụ n'ụwa